Shout hallelujah. Shout hallelujah. Our Lord is good all the time. Anyị na-achọ ka anyị malite akwamozu nwanne anyị nwaanyị anyị ji efego Chineke mgbe mbụ nne m ka anyị kwanyere ya ugwu ikpeazụ. Ọ bụ ya mere na anyị na-ebe a taa. Praise God. Na mmalite ya bụ ofufe akwamozu a, anyị ga-eji abụ wee malite ya. Ọ bụrụ na anyị bụsizie ya bụ abụ, anyị akpọbezi ekpere anyị n'usoro dịka usoro ekpemekpe anyị si wee dị. Ka ndị Chineke goziri n'abụ pụta nye anyị olu. Praise God. Amen. Mike. Sunday. Mike. Maka na ofufe jikọtara anyị na ọ na-abụ ọnụ na-emere ya mgbe afọ tata ka a na-efe ya bụ ofe n'uju taa ka ọ na-ebinye njem ịlakwuru Chineke nke ekenye. Now that we are committing the soul of our sister into the hand of the living God, the able hand of our Lord God will accept her into his bosom and into his own kingdom. Ka Chineke nara mkpụrụ obi ya n'udo n'afa Jizọs. Praise God. Olileanya na ije ukwu ka Chineke gbaghara anyị mmehie n'ụzọ pụrụ iche anyị si wee mejọ Chineke. Yọọ Chineke si agbaghara gị. Onyinye onye ọbara nwoke bụ Jizọs ka esi na mmehie gị wee dị ọcha. Yọọ Chineke ezi mgbaghara mmehie ka agbaghara gị. Ka Chineke jike ya gbaghara gị. N'iko gị ọbara nwa bụ Jizọs Kraịst ka esi na mmehie gị wee dị ọcha n'afa Jizọs. Ka anyị kpee ekpere ọzọ nye Chineke osara anyị ndị mmụọ ozi ndị nsọ ya ndị ga-anọrọ ya n'ọgbakọ nke taa. Ka Chineke na ndị nsọ bịa nwere ọnọdụ ma na-achị achị n'ọnọdụ anyị n'ụbọchị nke taa. Maka na Chineke anyị bụ adị ije ije enweghị isi. Ya mere anyị ga-akpọpụ Chineke ka ọ bịa nwere ọnọdụ n'ọnya ka ihe niile dị n'aka nsọ. Ọ bụ ya bụ Chineke onye kere n'igwe n'ụwa. Ka ọ ya si agbata ka ose ndị mmụọ ozi ndị nsọ nke eluigwe ka ha gbadata ya nwere ọnọdụ ma chi achị n'ọgbakọ nke taa. Gbadata nwere ọnọdụ, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Gbadata nwere ọnọdụ, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Mmụọ nsọ onye na-eme mma, biko gbadata nwere ọnọdụ. Mmụọ nsọ onye na-eme mma, biko gbadata nwere ọnọdụ onye mma. Gbadata nwere ọnọdụ, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Gbadata nwere ọnọdụ, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Mmụọ nsọ onye na-eme mma, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Mmụọ nsọ onye na-eme mma, mmụọ nsọ gbadata nwere ọnọdụ. Dịka anyị na-akpọ mmụọ nsọ nke Chineke ka ọ bata bịa nwere ọnọdụ n'ọgbakọ nke taa. Ka anyị na-alụ nwanne anyị nwaanyị a bụ Sister Ụdụmaka Ọkafọ ya n'aka nsọ nke Chineke. Kamgbe ka ọ nọ n'ụra na-alarụ ụra maka n'ihi Na mmemme kwesịrị ka eme n'isi ya na emebere ya, mana taa ka na-eme ya bụ mmemme ka elu ụzọ ya, ka o nwee ike nwelakwuru Chineke nke eluigwe, bụ onye kere ya. N'ihi nke a ka anyị na-ekpe ekpere na-ayọ Chineke n'isi nwanne anyị nwaanyị bụ mmadụ ọka, ka Chineke dị ike nara mkpụrụ obi nwanne anyị nwaanyị a, ka eme ka mkpụrụ obi a wee zuo ike n'udo labara na alụ Chineke bụ onye kere ya, dịka ọ na-aga n'eluigwe a. Mmụọ ọbụla ga-eme ọya n'ihu alaeze Chineke, ka anyị ga-ekpe ekpere n'isi nwa a, ka aka gbuo ya bụ mmụọ taa. Kpee ekpere ọdịmma n'isi nwanne anyị nwaanyị, ka Chineke zọpụta nwanne anyị nwaanyị n'aka ekwensu na aka mmụọ ọjọọ dị iche, ya na ndị ya ya eme ka ọ ghara ihu alaeze Chineke. Kpee ekpere, yọọ Chineke ka aka ji ya rapụ ya, ka o nwee ike lakwuru Chineke kere ya n'udo. Onye nwe anyị Chineke, anyị ararị nwanne anyị nwaanyị n'aka nsọ gị, wee sị ka ị gozie mkpụrụ obi a, wee sị ka ị nabata mkpụrụ obi a n'ala eze gị, ka amara na udo wee chi acha n'ime njem ya niile. N'oge nke ikpeazụ, anyị ji wee zukọ n'otu ebe n'afọ a Jizọs. Anyị na-ekpe ekpere ọzọ n'ala ezinụlọ a bụ ndị a bịakwasịrị na-enyekwa aka nsọ Chineke. Na ọbịbịa nke ndị nsọ na-eweta ngozi na amara, ọ na-eweta mmepe ụzọ, ọ na-eweta mbuli elu. Ọbịbịa anyị tata bụrụ ngozi ndị ezinụlọ a, ka o bụrụ ụzọ dị mma na ihe ọma dị iche abata, na-ebu ụzọ ka ihe isi ike nọ n'ezinụlọ wee rapụ ya aka. Mmụọ ọbụla nọchiri ụzọ ezinụlọ ghara ịga nke ọma, ọ gaa ndị nsọ n'ebe a ga-abụ ndị elu were ezinụlọ a. N'ekpere ọdịmma nye ezinụlọ a, yọọ Chineke egosi ala ezinụlọ a, ka ngozi nke Chineke wepụtara ụlọ nke ọma wee dị. Ihe a bụ akụ ihe enwe enwe ka anyị ga-enweta na Chineke ị ga-agọzi ya, gozi na gozie nwa n'aha Jizọs. I will never let you go unless you bless me. I will never let you go unless you bless me. I will never let you go unless you bless me. I will never let you go unless you answer me. I will never let you go. Oh. Ife dị na tebụl bụ ọjị, mmanya dị iche iche na mmiri ọgwụ. Ezinụlọ Pedro Ọkafọ si ndị ụka na anyị ji ekele unu nye anyị, asị unu nnọọ. Njem anyị ga-eleta akwata nke o bidoro nọọ mgbe anyị hụrụ mmadụ Ọkafọ mgbe ime nwanne ọ na-ekpekọrịta Chineke obigo wee kpọọ ya, mana tata ka ọ kpọtara bụ ka anyị malite ya, anyị amadolu ya. Praise God. Ọtụtụ ndị mmadụ na-afụta ọnwụ dịka ihe ọjọọ, mana ọnwụ abụghị ihe ọjọọ. Ọ bụ na etinye ji n'ala before ji ọzọ ekulite, o nwere nke ya elebe elebe, nke ọzọ eme ekulite. Etu a ka ọnwụ dị. Praise God. So na anyị na-asị ndị be Ọkafọ na ụmụnne ebe na ndị yọrọ na alụmụ anyị tụrụ, ka Chineke gozie unu maka ọjị unu wepụtara. Ọ ya dum na mma n'afọ Jizọs. Ọ bụ na anyị kesịsị ọjị, tasị ọjị, wee zuo obere ike, anyị aga malite usoro anyị dịka anyị si wee na-eji ya. Ka ndị ọ dị n'aka chi ya is kola nut to everybody present here. Onye nwe anyị gozie unu n'afọ Jizọs. Maka na mkpụrụ onye ọkụ mkpụrụ anyị na-ekwu ọkwa n'ọnụ ọ ị na-eme, ị na-emeso mmadụ ibe gị o mee ka ị na-ekwu okwu ya taa, n'ihi ka onye ji ama ka eji wee ma ya lee. Maka na mgbe ụfọdụ ị na-efi na ịwara anya na ọka ije gị nalụ mmadụ ibe gị nke ya, na ịwara anya too much, na mmadụ na-emerụ gị anya na ịwara anya niile, mana obi igwe na-abụ gị emesie ya etiwe niile i mere wee kpee gị ikpe ọma ọjọọ gị niile eji enwe kpee gị ikpe. Praise God. Ka anyị maa ụwa ime ezigbo omume tata, ụwa si onye ezi omume pụzia baa na corruption. That is straying away from what is normal. It's an apparition. Anyị na-emerezi ibe dị mma n'ọma ọjọọ. Corruption ejugo everywhere. Anyị na-eche na ihe erugbo anyị na alaeze Chineke. Ọ bụrụ ya akpata ọsị na nwere egwu, ọ bụrụ ya akpata ọsị na alaeze eluigwe adịrọ n'ụwa bụ ya bụ alaeze. O nwere bụ Chukwu. Mana iwe sie ike, nye nmasị na Chukwu adịrọ, ọ gbaba Chineke ka ọ bịa nye ya aka. Mana ọ sị na Chukwu adịrọ. Ihe anyị na-abụzi kịta bụ igbu mmadụ elu igbu ya. Akụkọ ọjọọ ka anyị na-anụzi maka ego nke ụwa. Kọrọ onye Chukwu kere n'ụwa kesịrị ya, ọ bụrụ immortal, instead of it to be mortal, ebute immortal, ọ bụrụ ị na-anwụrọzi anwụ. O nwere Chukwu kere n'ụwa ya ọnwụ anwụ. Ọsọ gị kpaa ego niile, kpee elisi elisi, one day ya arapụ akụnụba, agara iwu, eburu gị banye ma. Mgbe ọ ga-adị ka chọtazi gị ma. Ebewezie ikpe ajọ omume ime. Ụmụazị kata ndị nọ n'ụwa tata a na-atọrọzi atọ maka ọmụ ọjọọ. O nwezie na-adị ndụ ndị ruo isi. Ile obi ndị ezi ụmụ agadi nwoke, ndị agadi nwoke, onye bụ isi abụla agwọ, aja akpị adịsị ụlọ, were na-etu isi ugbene na aja akpọrọ nka, e na-ebute m outside. Ma tata onwe ezi. N'ịkpọnye maka na ọ sị na ọ ka mma na anya abalị gara tata echi na-enye anwụọ. Ya ka ezili anyị na mpụ. Iwe ọjọọ juzie n'uju a. Mmadụ na-anaghị mmadụ akụnụba ya n'ike. Ndị ji ọgwụ na-ana na-ana. Ndị na-eji ọgwụ na-eje na-eni n'ibe mmadụ ka ọ ghara ịga n'ihu maka na elezie na ọ na-prosper very well. Ije na-eli ọgwụ, ọ ya gazi n'ihu. Nke bụ onye na-eni ọgwụ, mata na owu mbọsị eluigwe ya abụ gị. Owu mbọsị eluigwe ya abụ gị. Onye ike n'ubi ọ bụ n'ubi amalite na-eli ọgwụ, ọrụ ubi emebi. Onye na-eme ọfụma na family, instead iyi ji na-abọnyalị aja n'ukwu na-agọzi agọzi, ije na-eri ọgwụ. Dibịa na-agwa otolo, ọ na-eri ka emeri. N'owu mbọsị, ibe akpọ mother nature visit eri, enwe ọnwụ oge na-eme. Anya ukwu, anya ọjọọ, hatred, evil, pervasive here and there. Praise God. So, n'aka ji kwuo na ọnwụ bụ ihe dere mmadụ na naanị na mmadụ ga na-anwụ otu mgbe, mana ọ bụrụ na onye anwụsịa, ikpe ga-eso. Ikpe nwere iwe n'ime ajụọ gị ajụjụ ya, ị ga aza azịza ibe i mere mmadụ ibe gị. Ịza azịza anya. Ọ bụ na ịzata nke ihe ji jee n'igwe, ije n'igwe. Ịzata nke eji ọkụ mmụọ, ijebe ọkụ mmụọ. Praise God. Ka anyị mụta na ezigbo omume, mebe ezigbo omume, biwe ndụ ọma. Akwụkwọ nsọ Galatia chapter 6 verse 7. Ya bụ ebe kwuru ya bụ ụbọchị na mkpụrụ ụbọchị ya bụ ka ọ ga-agwụ. Let us go to that very place and read it. Onye ka ego ya danarị n'ụzọ kịta, onye ọzọ akpatasịa na ego. Onye ka phone ya adapụ n'ụzọ kịta, onye ọzọ akpatasịa na phone. N'agbanyeghị ọ dara, ewepụsị nke a dị n'ime ya, ọ gwọzịa nke onye ọzọ. Emesịa, ị na-asị Chineke, mee m amara, Chineke mee m ihe ọma. Ka e gosi mmeri gị ọma. Before ị na-atụ mmadụ ibe gị, ọ bụrụ ụzọ tụọ onwe gị. Maka na ife ọjọọ ị na-eme na-erekọdụ gị ihe. Yes? Praise the Lord. Hallelujah. Galatians chapter 6, Verse 7. verse 7. And the Bible says, Praise the Lord. Hallelujah. Galatians chapter 6, verse 7, and the Bible says, "Don't be misled. You cannot mock the justice of God. You will always harvest what you plant." No. "Be not deceived. God is not mocked. For whatsoever a man soweth, that shall he also reap." Ekwena ka esi gbuo gị, ekwena ka ala gbuo gị. Ka a sị gị na o nwere iwe na-eme ni. Na udo dị na nsogbu adịrọ nke gaba ndị karị go n'ibe na-eme. Haleluya. Amen. Ị na-anya oge mbụ mbụ, everywhere eze nwanyị, ụmụ nwaanyị niile, almost all of them eze nwanyị, onye bụrụ ọkpa isi dada eze nwanyị, ma eze nwoke ka Soludo chiteziri kata ka ebe isi wedị Soludo achitego eze nwanyị niile na ma ndị na-akwụnye akọpọ, ma ndị na-akwụnye ego ayaka, ma ndị na-akwụnye adanda, ma udene, ma ụchụcha nwancha anyị na-ekpogele ewusi ya. Onwe eze na-eje n'ọnụ mmiri akwụ ogene, onwe eze na-aje ayọ mgbịlịgba ọsọ agba agọ ọsọ. Praise God. Mmadụ na-achọkọ n'azụ. Mmadụ na-achọkọ n'azụ. Mmọje. Mmadụ na-achọkọ n'ebe nọ.